Nwunye aka na-achị Anambra Steeti bụ Oriakụ Nonye Soludo n'ụnyaahụ wee sonyere ndị nwunye aka na-achị steeti ndị ọzọ enwere na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a wee nabata nwunye onyeisi ala anyị a bụ Senetọ Oluremi Tinubu na mmemme agba nke mbụ na mbụ o ji wee gbapee amụma ịkwado ụmụ nwanyị n'ọrụ ugbo akpọrọ Renewed Hope Initiative, bụ mmemme achịkọbara n'obi gọọmenti Imo Steeti nke dị na Owerri, bụkwazị otu n'ime amụma dịgasị iche iche eji maka ịkwado ndị mmadụ n'ala anyị a, ọkasị ịgba ụmụ nwanyị ume ịbanye na ngalaba ịkọpụta nri. Ụmụ nwanyị bụ ndị ọrụ ugbo dị 20 n'ọnụọgụ sitere steeti 5 enwere na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a bụ ndị nke natara ego dị ₦500,000 n'otu n'otu maka ịbagide na ya bụ ọrụ. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Oriakụ Soludo natara akwụkwọ ndọrọ ego nke ego ya ruru nde naira 10 site n'aka nwunye aka na-achị ala Naịjirịa. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, nwunye aka na-achị Naịjirịa, Sinetọ Oluremi Tinubu, kwuru na Renewed Hope Initiative Model bụ nke ebumnobi ya bụ ịkwalite obodo a site n'enyemaka ụmụ nwanyị. Sinetọ Tinubu kwuru na o nwere olileanya na ya bụ RHI nke ụmụ nwanyị ji abanye n'ọrụ ugbo bụ nke ga-enyere ọnọdụ akụnụba obodo Naijiria aka nke ọma. Ya bụ nwunye aka na-achị Naijiria, onye bụkwa chairman nke Renewed Hope Initiative, gwara ndị ahụ ritere erere ka ha were ya bụ erere ahụ tinye n'ọrụ ugbo. N'okwu nnabata ya, onye nchịkọba nke Renewed Hope na Imo Steeti nakwa nwunye aka na-achị Imo Steeti, Barrister Chioma Uzodimma, kwuru na ya bụ amụma bụ nke na-egosi uchu ụmụ nwaanyị dị inyere ọnọdụ akụnụba aka, ya nakwa itinyegasị ụmụ nwaanyị ụfọdụ n'ihe gbasara ịkọ ọrụ ugbo. N'aka nke ya, onye Director General nakwa Chief Executive Officer nke National Agricultural Land Development Agency, Prince Paul Ikone, mere ka amata na NALDA na nwunye aka na-achị ala Naịjirịa ga-ejikọ aka iji wee hụ na akpọtakwara ọtụtụ ụmụ nwaanyị ka ha sogide n'ọrụ ugbo. Nwunye osote aka na-achị Naịjirịa, Hajia Nana Shettima, nwunye ndị sogasị na Federal Executive Council nakwa Service Chiefs, nwunye ụfọdụ ndị gọvanọ na steeti a, gụnyere gọvanọ Enugu, Ebonyi nakwa Abia, bụ ndị nọ na ya bụ mmemme.